Igbo Igbo. Una abugo ko jade. Na aboye mekworie. Asemo can kene all my friends, all my fans. They support on occasion I na-eme tata na ishi. Nya bụ 29:30. Asem can kene unu. Na odolezi. Megala Solomon something expect. Mana mo jizi anya na bụ afọ. Ano nwanne nya nọrọ nwanne nya ehi na-abịa ọbịa pọbịa nwesị ka nkene ụfọdụ anọrọ nso ụfọdụ nọkwa nso ụfọdụ mụtara ebi site na vaya abịa echi nwesị ka m nwere opportunity a kene unu na ozi unu ziri m aka maka na ọ dịrị izi ọbụlọ n'ọchọ ị na-anya efu ehi apụta ga-apụta sọsọ nya na nwanne nya ahụ na efu ehi na ehi karịrị ma ndị butere mashin ma ndị wetara fon anụ m ekene sonu maka na ọ dụrụ ezi na onye mekwu orie na mụ na-ekene all my fans ndị kpụtagara ehi a na ọ ya adịrị ha mma ọfọ ka anyị na-eje ego ekpere ka anyị na-eje ikpe ekwosi na afọ nụ ncha ya adụsi n'ime alọ bụ na agụ amalụgo ndị na-ekwu mma akpọsị afọ n'ime mmụọ na mụ bụ si na ife anyị nwetara this year na next year n'ihi enweta problem niile anyị ịgabigasị this year na this year ka ọ ya ekposa onye soro ọba next year ọya ahụ bụ ọya na-aya mana ụbọ ọrịa erike mana ọya ka ọya bụ ọya ego amụkwu si na ya bụ ọya bụ this year ka ọ ya akwụsị ihe enwe ebe eji eme odogwu ọ ebe nkwuru ụdị a nkwuru ka ọ ya dị ọbara tụle dibia wee kerekwa ndị ya abịa nkwu onye ji wee bịa ka onye ji wee na onye jiri ife ọma emerie onye jiri aja ife ọ bịaba o chelie na geeti ọ na ji ifekwa o were ya naba eziokwu bụ nke anyị chọrọ igburu alọ bụ n'agụ ka anyị wee godo amụ ka anyị wee kpebe ekpere ibe anyị na-ekpere bụ na next year ya aka dị isi ya mma anyị ekwulọkwa na dị isi ya adụlọ mma mana onwe ndị ọdụlọ ọrụ mma mana m kwuo si na problem niile anyị nwesị this year bụ na inwe this year bụ na this year ka ọ ya ebi ịbaba next year ifeọma ka ya alapụ ife afọ ị na struggle ka inwetara this year next year ị ga-enweta afọ all my friends ndị ncheta mmeti unu na ekpere ọ ya adịrị unu mma na ya bụ iko nga yi ọtọ iwe mere yi ọtọ ka anyị kene mmụọ n'ọnwa ka na ife o meriri nna agụrụ ya ọnụ Akwa Oba nke a bụ efie ya egburu mmụọ ka e wee kene mmụọ for the occasion ka e wee kene arọbụnagụ na-eme ile na mmadụ a na-afụrụ ya anya nke a bụ efie ya egburu mmụọ ka ọ dị mma
mechie geeti a ga-enye kpe ekpere. Mechie geeti ahụ ịma na akwachi ikpe ekpere. Enwekwa ndị pụtachara ebunu unu rutesikwara aka. Ebunu unu rutesikwara aka. Ya mechie geeti a. Gụnwa pụta n'ebe ahụ. Pụta ebe ahụ gụnwa. Ahụ kwalụ ndị pụtachara ebunu. Afọ ndị kpụsị ebunu wee bịa. Okay. Ndị a bụsị ndị bịara ikene mmụọ. Ndị kpụtacha ebunu. Ma ndị kpụta efi. Oke akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ọ bụla onye ọbụla nwere ego efi mana ndị na-akpụtara efi kpụtakwara ebunu. N'oke akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Onye mmụọ mere ife ọ bịa kene na ọ dịrị izi. Ọ dịrị izi end of the year. Agwele ya bụ isi ọgwụ. Agwele bụ isi ọgwụ. Ọyọtago. Agwele bụ ya bụ isi ọgwụ. A na-agwọ n'ele. Onye mmụọ mere ocheta bịa kene ebunu dị ebe a amalọ nna m agụta ya ọnụ. Onye mmụọ mere ife ọ bịa kene. Ọ ka o si wee kwesị. Ị na-aghọta? Aka na ya natakwa na life maka ekpele afọ. Ekpele ka a na-achọ ikpe. We are still coming back live for the prayer.